ụmụnne m chai chai elota n'ọrụ ọ na nwekwerechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchashialanụ m ha chai chai ha unu anụkwaghị achọghị m igbu oge ọnụ aga m egbukele na nkenke n'ihi na oge adịghị anụ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya sị m na mgbotowara ya mba ụwa ihe na enwe ihe ahụ ha nwere igwe na ha gwadele ụmụnne m si ya nwanne m nwoke gaa n'ihu ya sị m na nne na nna ya mụrụ ha adịghị 11 nne mụrụ ya na nna ya ụmụ nwoke 5 ụmụ nwaanyị 6 nọ ndị ke nwoke 4 toshiri the rest na nna ya wụ jack of all trades na nna ya gbashiri ike mmiri pụ ya pụ anwụ pụ ya pụ nga ọ na-achọ ihe o ji azụ ụmụ ya nna ya sị na nne ya na nna ya aka eshi ihe ike even though na ya nwere ọgụgụ isi ya nwere isi akwụkwọ na enwe onye dị iri na ụmụ ya wụrụgodo battalions na ya ga-azụ ha na ya ga-enye ha ya ga-eme his best na a na-awụ nna ekpo ha nyewe ha ndụmọdụ onye ọbụla bara na mpa ha mere ha kọwara ha otu ụwa dị nwanne m were nnọọ ntị m gwu m n'ọnụ m egwu m ọka na ntị ọ ya ka diọkpara nne gapụtara isi lee wayek nna ya asị ya ngwa ga-ele jambụ ugboro 3 dachaa ya daa korokotom dabashafu na-achọ give up mpa ya sị na ọ wụ diọkpara ya na ya give up na o larịwa ntị ihe elete ka nọzi o lere ya enweta the jamb pass ya nweta admission na mahadum bido mee registration ya ebido nwaanyị mba nọ mza nwanne nwoke agụọ 1 year gụọ 2 years na ọ nọ na year 2 nna amụrụ ya gwa ya sị na ya ga-amụ ọrụ aka chọọ ụmụ peti ihe ọ ga-amụ ọ ga-awụ mgbe n'onwe ha klaasị ya ga-emereta ya were na-asọpọtụ onwe ya ihe dịka ịla isi ya ga-amụ otu esi ala isi so that ịmụ otu esi ala isi agaghị ara ya ahụ na ya ga-azụrụ ya klipa ikekwe n'ime hostel ebe ahụ na ụmụ okorobịa ibe ndị chọrọ ịla isi ya egbuo na ntụ na-ala ha isi na-anara ego were na-asọpọtụ onwe ya n'ihi na afọ 3 ahụ o ji elarịga jambụ mere ụmụnne ndị ka o toro ekwupụtala ka ya nwekwa n'ike mee ka ịshọ na ya kwụrụ ha ụgwọ ka ha bịa lekwa na Baijo University diọkpara nne ya si no problem na ya makwa na ịla isi ahụ na ọ ga-edo ya anya ọfụma ya agbapụ gaga ma otu esi ala isi mpa ya zụchara klipa bịa na skuul enwere ebe skuul a na-akwụ ụgwọ ebe a na-emeruru biznes ga-akwụ ụgwọ ebe nwanne nwoke ga-awụ weekend ya ga ebe ahụ na ala isi na ọkwụ n'ote nwanne nwoke mere mpa ya na-emezi nga ọ gbara nweta ya sendere ya onwe na sọpọtụ nweta ka nwanne nwoke si gachaa yunivesiti gụchaa pụta ụmụnne ndị ke akụkọ na pụta na ya nwawụ ka 3 na nwoke ya elega ihe mege na hote mpa ya si na-achọ ịtagbu onwe n'ahụ ya gwa mpa ya sị na ya ihe gbasara skuul ya forget ka ya ga chọrọ biznes mewe na ọwụta esi baga na biznes line na nwaanyị mba nọ na mlezie ihe mege mgbe ya na-agba bọị ka diọkpara nne ya gụchana pụta ọnọrụhụ ozugbo ọsa bụchara lo ọnọrụdụhụ 3 months nkịtị ebe o mere apply na company ha ewee ya n'ọrụ ebido kwụwa ya like salary ya gbagotere ọrụ na a na-ele onye ọbụla ya ekute ume na-aṅụ na diọkpara nne ha na o nwetala ọrụ ihe ọzọ a nọrọ ya ga-ekukuru nwaanyị na ya na-alụ nwaanyị mmanya ebe tie si na ọ na-alụkwana nwaanyị na batalion nọ juru ụlọ na ọ ka gụchara na agụcha na ụlọ ọrụtabi ọ na-akụ ịga lụ nwaanyị na ihe niile nwere oge na o nyere nna ya aka nyerekwere ya na nna ya ka wụrụ ndị ka ururu na ofuru nọ ka ha baịkwana gụtatụkwụ otu o siri gụtatụ ọ gaga lụọ nwa ọmakwa ma na ọlụọ nwaanyị igbo nwunye bido mụchiwa nwa ya efesi onwe bido wewe onwe ya
na ọwụhụ na onwe ha ụmụnne ọwụkwa ha okpe olu ọwụhụ otu mkpụrụ nwa na ele ihe o ji aka gbuo so gị lụ nwaanyị. Nwaanyị mba nọ Nza nọ that very day ka o kwuru okwu lara ya n'iyi na ihe diọkpara nne sara mma ya n'ihu mpa ya na n'ihu ụmụnne niile na ihe a na o megara the Christmas period onye ọbụla lọtashịrị ma ndị gbaga boy ma ndị nọ akpụ ma ndị ka akpụ ma ndị ka nọ n'ụlọ ma ndị nọ school onye ọbụla lọtashịrị. Nwanne nwoke senior brother ya elowe kpọrọ nwaanyị elo na ọ n'ihu onye ihu na onye azụ ka ọ nọkwuo this girl the girl ekwukwe n'okwu ya okpudo ihu n'ala. Diọkpara nne ya ebilite n'ihu mpa ya n'ihu onye ọbụla gwawa mma ya sọ mụrụ na zụrụ na mgbe ha mụga mụ 11 na enwe onye ha nwere ji nwe hope ga zụrụ ha na no na ya sigodo ya ga-aga ha agodo na ha sendere ya Oxford, ha sendere na Oxford University na all their responsibilities in your best education. Na ọwụ na ha eleghị anya otu ya nwetara ọrụ ugbo ka ya baga na ịzụrụ ha ụmụ na ọwashi na ọ mụrụ na zụrụ na ihe enwe ya hụrụ n'anya ya ga-alụ na ịtụta ezigbo nwaanyị na ọ dịghị izi na kele bara ya anya ka ya lụrụ ya bịa ga-ebuild way future ya nwee ike mụwa nwa na ọwụ na ha na-ele anya ịba ịga bịa bidokwa ụgwọ skuulu na amụrụ ya otu esi mụọ ndị ọzọ na ya ga-eme ya. Nwaanyị mba nọ Nza ọ sị adanne ya echekelie gwawa diọkpara nne si na nsogbu anọ na ọ nọ na ihe o kwuru gwawazie mpa ha si na papa ya sị na ya chọrọ ịlụrụ di na ya ga-akụzili ka ya lụrụ di and enwekwara nụ ndị asụ bịacha nọ mpa ya chọrọ ime na ọ ga-aga skuul before ihe ahụ diọkpara nne kwuziri emezi mpa ya ekwetezie nsogbu anọ I'll come to that ọhịa mpa ya kwuru ọ ya ka nwanne nwoke ekwekwere destin kwucha mpa ya ekwughị okwu ọ mma ya wụ onye so ole ihe ọ ga-eji ekwu taa na ọwụ ụmụnne na ọwụ onyere ụmụnne ya ka aga skuul ihe ọjọọ mmanya diọkpara ya na mmanya chalenji ga-emego kọga kena mpa ya nọ dị ya na mpa ya ekwughị okwu. The girl a nakwa na alụ kwetekwe n'ihu na alụkwukwe n'okwu very fine girl very yotago nwatakịrị dị oke diọkpara nne na-amacha na-ekura nwa pasat moto o burulo pakịrị mpa ya ekwughị okwu ọ ya ka o wetara aka ebe 6 o'clock 6 p.m. na-aga to 7 mpa ya sị onye ọbụla bịa pụta sheji ma onye ihu ma onye azụ onye ka pụrụ gị ile bọọlụ pụrụ gị ịhụ friends ihe a Christmas time agba akpakpo ya na ke ndị enyi ya bịa ha ezuo 11 ụta nne na nna mụrụ ha 11 of them a number. Mpa ya nọrọ nga ahụ nọ were aka abụọ bikwasa n'ala kpọwa ha niile ha nza na ha hụrụ nwanne ha nwoke na diọkpara ya sị ihe nwere ịgwa ha na-awụ na ọsọ chọrọ ịlụ nwaanyị na onye ọbụla ga-aza aza duga ya ga-alụọ nwaanyị na onye ọbụla ga-asọpọtụ ya lụọ nwaanyị n'ihi na ọsọ chọrọ ịlụ mana e nwere okwu o kwuru ngala ya chọrọ ịbata n'ime okwu ahụ ọ sị na ọ mụrụ n'ụzọ na ya na-ekwuru aja nọ mgbe ejia na-akwa ha niile agbara na-ele kọs ọ na any one of them ga-ebilite in future si na ha na-enyere nwa ya aka ote na ọ chọrọ ịlụ nwaanyị na ọ ga-alụ nwaanyị ọ ga-amụ ụmụ na any one of them wepụtara ego akpa ya nye diọkpara nne ha ada one ga-anwụ na any one of them wepụtara ego sọpọtụ nwa ya nwoke in the name of no nephew ya or niece ya ada one ga-anwụ. Onye ọbụla kpọkwụrụ sị nụkwa enụkwa diọkpara nne si ya wụrụwa ọ mụrụ n'ụzọ ya mụọ ya azụ na Chineke nyere nwa ga-enye ihe o ji azụ ụmụ ọnụ ihe mpa ya kwuru onye ọbụla ebe onye a gwara adịghị ọ feeling ọ dịghị sorry o mere accept. Nwaanyị mba nọ ihe eme that night onye ọbụla abaghị n'ime ụlọ nụrụ ihe mpa ha gwara ha onye ọbụla abaghị n'ime ụlọ na m lezie ihe na-eme na nwaanyị mba nọ na this lady aka kachikwa ntị duru nwanne ha gaa lụbata ya na ugbu a na o ji ụmụ 5 na-enwe otu ọrụrụ diọkpara nne ya ọrụ ntakwara ọrụ ọkwụsị ọrụ years back na mpa ha nwụọna na diọkpara nne na nwunye ya nọ ntara gbotoro na village wute ụmụ 5 na ya arụ n'ụlọ nke ya kwafee na ụmụnne ndị ka nwoke ndị ka ọzọ arụtajuola ọfụrụ ke ntakịrị na lasbon ke nwoke na lasbon onye ka ha nọkwanụ na Nigeria adanne ya ndị ka nwaanyị niile alụchicha na di na diọkpara nne ya nọ ntara na nwunye na ụmụ 5 wụsara na village na-enwebe ha nidiri help na ebe nwanne Ujo kwere wepụta ego na ha na-enye senior brother ha diọkpara nna ha na ọ nagakwanụ ihe ọ na-ekwu na
na ha niile fologo ihe nna ha kwuru before ya nwụ na nsogbu anọ na ngarịrị nwụrụ ya wuru ilie na ihe ọ na-ekwu obi shi ike o ji akashi onwe ya ubi na nlezie n'ugbo ene diọkpara ya nwere accident moto akọ ya gbogbo enidiri in fact enidiri ego eji akpọga nwa aga ezigbo ụlọ ọgwụ wụrụ ma na-egbubeshi ụkwụ wụrụ ma na ebere anọ ebe ọzọ naanị nwatakịrị nọ n'ụlọ ọgwụ ihe eji ịzọ nwa ahụ ndụ na n'ọwa ego na ya kpọrọ ụmụnne sị lee ihe a ga-eme ihe na ha onye akpọrọ ya sọ ọ ga-erere na ọ bụrụ na mpa ha dị ndụ ugbu a okwu aka kwuru ekwu ya achọbeghị enwụ biko na ihe ahụ ekwu ihe mpa ha kwuru o kwuru n'ihu enweghị o kwuru na o mere accept so ihe ọ bụla ọ na-agabiga ugbu a na ọ bụ ihe o mere accept na ha ga-etige 1 naira ha na mpa ha kwuru ha agbara na mpa ha kwuru na o kwuru okwu ọjọọ n'isi onye ga-eme enyere diọkpara nne ha aka ya na nwa ya na nwaanyị mba nọ njuderele ya mba ụwa na enwere ụzọ a ga-esi mee ihe nwe ha ga-eme na ihe ji enough money ịzọ nwa ahụ ndụ even if fly ya abroad ke na ala bekee si na ya nwere enweghị ọ ga-ewere ikpofete Germany itriti ya mana ihe a na-ekwu okwu ya na-awụ the young man anaghị anwụ na obere nwa okorobịa the boy etopụtala nwa okorobịa na ọ naghị anwụdịla o gbotoro n'ụlọ ọgwụ ihe anọgazi the latest ihe na story a na-akọzi na-awụ ndị hospitals bịa bupụ ya bụla ya na ụlọ ọwụ na-achọghị iweta ego ka etritiwe and mpa ha ji aka ya kee ala ya mgbe ọ dị ndụ onye ọbụla ekerecha aka ya ga-erejista ya onye ọbụla were ke with full chest ụfọdụ arụcha n'ala ha ụlọ na-enwe ihe diọkpara ọgwụla nna n'isi obi nna ya ahụ enwe ebe ọzọ ọ rụtara ụlọ nna that's their father's house ọhịa oketara rute ụmụ ise na diọkpara ya na ha aga enwu na ha jicha ego nwe ihe ọ ga-ewe ha ifu na ụlọ nwanne ha nwoke anọ nọ ha achọghị ya nwa ọwụ nzube ha na diọkpara nne ha ga-anọ dị like that na everybody chọrọ ihep mana ụjọ ha wụ ihe nna ha kwuru before m na nwamba na m juderele ndị mmadụ na-enwe onye ma ihe ya ga-emenwu ya nwa particularly chọrọ inyere nephew ya aka na ya ejide mọnụ ego ya kpatara ya ga-ata ya n'ọnụ mana ụjọ na-atụ ya na ya etighị aka na ihe mpa ya kwuru na ya gada nwa anwụ na mgbe wetarele mba ụwa na ele otu ya ga-esi aga about this ụmụnne m ka m na-ekwu nwenye m kwuru m sị ngwa n'aka m abịa gbotoro ṅụ ihe si m gbotowara ṅụ ịgakwa agụ kọmentị enwe ihe ha sị ṅụ mee ga-eme mpanga na-ekwu okwu ọ na ọ dị ndụ ugbu amara ebe a ga-esi bido akụkọ ivu na ọ dị ndụ ọ ga-elewe nwa ya anya ihe eme ọ ga-ekwughachi ihe o kwuru ihe mana anọda tiri jogburu onwe na njọwo mgbe mpanga kwuru okwu a onwe mgbe nwanne nwoke sị ngwa ya dị sọrị na elote mmadụ ga-esi ọ ga-eleta nwanne ya onye makwa onye ma echi na ngwa ya gbaghara o mehụ ya asị ya wụrụwa na ọ mụrụ n'ụzọ na Chineke nyere nwa ga-enye ihe o ji azụ ụmụ tiri mpanga anwụọ nwe mgbe ọ megharị ahụ ka okwu ọjọọ a o kwuru eriri okere ụmụ ya ka oke apụta okwughị ele ihe si m kwu enweghị ma m ga-ekwu nna aga m abịa gbota okwu a ka ịnụ ihe mba ụwa ga-egwe m ị ga-akụ kọmentị enwe ihe gụtara nnọọ ndị a enwe nke shiri nwa obi ike ka ị were ekpere ma ngịrị tara ya mana ọ bụrụ ma dis one enwe ihe mgba m ga-ekwu eweli igwe nwanne m nwoke ụmụnne m ọ nga ọha nọ m n'ọnụ wuo obi ṅụ ụwa anyị nọ n'ime ya nwere ụtọ ọrụ gị nọkwata elele anya na ndị ọzọ ga-agmawa ga na-ekwe ndụ uri na ihe na-adị permanent will change mgbanwe adịgide steady mgbanwe na-adịgide mana enweghị ọnọdụ na-adịgide ụmụnne m ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ